I will share this video. Ihe niile anyị ụmụ nwaanyị na-amụta asịgo na nwoke nọ ha na nọ ngụ nwe onye gwara m nwoke nwe ọchụnta nta ka ọ ga-achụgide nwa ọdụ ha n'ọbara wepụ n'anya n'ebe ụmụ nwoke nọ ụmụ nwoke apịgo anyị ụmụ nwaanyị pịa anyị nwee obi ebere banye da-anụzi ofu nwaanyị ọdọọdụ na agbụrụ ọdọọdụ na n'ala Igbo nwoke chọrọ ịnụ nwaanyị ise ọ ga-anụ ma nedo ha ncha anya mụọ ọmụmụ ndị ọcha ekwuru m na ihe a ndị ọcha butere ya bụrụ ezigbo ife ụmụ nwaanyị kposafọrọ di mana ọ bụrụ mgbe nwoke na-anụ nwaanyị ise na-anụ nwaanyị nọ nwaanyị tọ ịbata n'ezinụlọ ọbụla nwoke mụrụ nwata atị ma na ọ mụrụ nwa iru ebe ahụ efu ọmụmụ onye eji mara ụmụ nwoke mgbe gboo mana kịta a na-anụzi ofu nwaanyị ojughokwu na ụmụ nwaanyị afọ unu je mụta okpokpo oyibo he's cheating on me onye ka enwe na-echit nwoke bụ ọchụmta ịmara ọmara ya taa nwoke bụ ị na-enyocha ojighị ụgwọ ọnụgo debe n'ụlọ oge na ọrụ nna anyị ka ebe ị nọ nata nna chi ejina na-edokwanụ m mkpado ụmụ mkpa oji kọlụcha ọnata unu egbuzina di unu na-abụ m ọnụ ka unu na-ebutela onwe unu ụwa unu esa unu ga-ata afụfụ data abụmọnụ ichede echiche nwaanyị chele echiche ka o gbuo die bụ imeghe ya eme abụmọnụ ha mọchinọ ime ya eme aka ọnụ ndụ ụlọ ọnụ na nwoke bụ nwoke ife ọsọrọ anyị ụmụ nwaanyị rie oke ọjị anyị agaghị awụnata nwoke anyị na nwoke anyị aha nata ada eme ya eme maka na o nwere ebe ya awụ emeruo ife mmụọ nwaanyị apụ nwoke akwụrụ nwoke bụ nwoke uchukwu ma ọnụ nwa na-egbudu di ụlọ ka anyị ụlọ ofu ndụmọdụ di ada akwụ na-atọ ụtọ n'ụtụtụ ọ da atọ ụtọ n'efife n'abalị ka di ji atọ ụtọ nya ogbu di igbuo di taa kịta pankeki na-arụ gị ọrụ n'iru ude na-arụ gị ọrụ n'iru ihe ama ihe imere onwe gị mgbe ị ga-amụ ihe imere onwe gị mkpa di na akpa bụ mgbe ụmụ gị tochara pụcha n'ụwa nka gị mgbe ahụ enyi nwoke ife iro na-enwaka enyi nwoke ahụ na-ebubu ụmụ nwoke ga-afụ m ha ncha na asị na ọyị ga-ana mana di ga-anọ ebe ọwụ na ọyị ga-ana na di ga-anọ jidesie dị ike na ọdị kacha ọyị mkpa jidesie dị ike na nke dị kacha mma jidesie dị ike maka na uru di bara hiri nne kwụọ ha na nwoke bụ nwoke n'ụwa nka gị ka ị ebe akwa di gị kịta ọbara ụnụ na-ahụsi ọkụ ife unu ketewu ide egbusi di ụnụ o nwere oge ya woro ibe akwa di ama m na ihe eje bọpụta ya n'ime ana ka o gboro gị mkpa cheta na mgbe di ji abụ uru mgbe ụmụ gị toro ịzụta nke ha ike di ije di na ịzụta ụmụ nwoke ịmụrụ n'afọ gị mgbe ahụ ịchọọ di gị afọrọ ndị nna di na ndị ụmụnna di abakwutego nwaanyị ife uru di bara oge niile na na-enyo di m sọpụrụ m onye ka ịwụ di na-asọpụrụ nwoke ọ na-asọpụrụ nwaanyị ị ga na-eme nwoke ife obiọ maka ọ na-afụ gị n'anya ọ na-enerugo na ụmụ gị anya oge uchukwu Chineke ekeghe ka ọ bịa bendị alụgụ ọgụ ga-ebendịrị nwoke ọ wee fụgụ n'anya ikpunata ọfụgụ n'anya omenome ala Igbo kwuru na nwaanyị fụ nwoke hukpunata ụkọ ya aka n'azụ kwụsị n'ọnya ochukwu ụnụ nwanwụ ndị na-ekete mọmebunu si ada eketa ndụmọdụ a na-ekpojukwa onwe ụnụ n'isi ụnụ na nwoke ahụ na nwoke na nwaanyị ahịa aha natati Chineke abịa ọ dị ụnụ anya anyị na nwoke ahịa aha nata wepụnụ ife ọjọọ a kpatara n'ime ụnụ ụmụ nwaanyị unu chọrọ ka amụma egburu n'isi anyị mezu onye sokwa mezu na nke m amụma ndị Rom ndị ọcha bịa gbuo na onwere oge ya wuo ruo adụ nwaanyị ohu na-achọ otu nwoke ya anụ ha o setikwana n'oru o mewekwana unu nọrọkwa n'enu na-egbu egbu gị nwa ndị furu di n'ụrụgụ debe gị n'ụlọ inwe obi iji egbu nke gị imirikiti kposa n'ilo na-achọ di gị nwa nwe obi na-egbu nke ị nwere enwe ifere gbukwa ụnụ ifere gbukwa agụ ogbu di
fele egbukwa ochiche nwaanyị iche eche igbu die mba gbuo ya igbo bịa ka mụ na ụzọba nke m ndị adịdị ha nụrụ debe n'ụlọ jebe obodo oyibo jee biri ha egbusịa n'onwe ha ịdị nwaanyị ahụ nwaanyị nwa ife di m kụta ka m debe n'ụlọ ụmụ nwaanyị a di na-anụ n'obodo anyị a nwa na di ha na-anụ onye ọcha na ihe eji anụ onye ọcha ahụ ka di ha nweta akwụkwọ wee kpata akụ ha ya eji zụọ ụmụ ha mụrụ ha egbusịa n'onwe ha ọ na ha na di ha ebighị ụmụ nwaanyị teta n'ụla oke ụka na oke akwụkwọ ọnụ na-agụ na-abazi ụnụ n'ụbụrụ ndị ọcha enwe ha n'obi ndị ọcha ada achịkọ ụmụ ihe anyị na-achịkọ anyị na-enyezi na ndị ọcha anya na ya bụrụ ndị ọcha anyị nwa na-ekpokọba anyị na-ekpokọ ụmụ na-ekpokọ ezinụlọ ka eji mmadụ ndị Igbo ya gị bụ nwaanyị di nụrụ so ofu tụbarụ Chukwu mma maka na nwoke ahụ nụrụ so ofu fụrụ n'anya n'eziokwu nwoke ahụ nụrụ so debe n'ụlọ ọ fụrụ n'anya ka nke a bụrụ ihe mmụta dịịrị gị ọ bụla ọkwa iwu na ị ga-ekwetacha ihe niile okwu mana ọ bụrụ nke ga-abalị gị uru jidesie ya ike mana kwa ifere ihe niile o kwuru ebe a kwụkwa ọtọ ka siga na nghọta nke m ka emesịa